Ụmụnne m ndị Igbo, o nwere na ajị m chọrọ ịjụ. Olee ihe kpatara that during the days of our forefathers, as we heard, ọ na-adị very difficult ịfụ an elderly man na-eri aka azụ, that is na-eri bribe, na taghachi. Mana this new age now, ha niile sị na ha agbagbujicha na chọọchị. Ndị nke ụgba sị na ha agbagbujicha na chọọchị na ha agazi chọọchị. More than 70% of them na-erizi aka azụ ụgba. That is ha na-anachazi bribe, kwuo ihe ha na-ekwesịghị ikwu. Even ndị nwa na-okpuzi okpu red na okpu black, okpu chief na okpu nze na nke na nke, ha na-akwajizi bribe. Even ha nwa kacha azazi anazi bribe na dizi ohi so easy and so cheap to buy off. So ya ka m sị ka m jukene, ọ bụ na Igbo onye Igbo na-watch video shakene m, elee ihe kpataziri o ji dị otu ugbu a, wala anyị nọ n'ọdịrị otu ahụ na mbụ. Elee ihe kpatara this new age na ndị mpa anyị ha gbagbujile chọọchị na-agazi chọọchị. Elee ihe mejino ha ji more than 70% of them na-anazi aka azụ, ha na-erichazi bribe. Elee ihe kpatara ya, gịnị mere o ji dịzi otu a? Shakene m aja ma ọ bụ na Igbo onye Igbo, then shakwaziere m meseji a ka ndị be anyị fịa, ka ha shakene aja ka anyị mara ihe bụ nsogbu. Gịnị bụ nsogbu? Ka anyị mara kene na ihe bụ nsogbu.